ọ bụ na ịma ha na okwu Baịbụl abụrụ onye nwa bụ okwu okwukwe na ọfọ dị ile abụrụkwa the size of the ọfọ. Ịghọta na-aghọta ihe m na-ekwu na ọfọ dị ile abụrụ by size ukwu ọfọ abụrụ ukwu ịdị ile. Gụọ abụ onye batara n'ọdịnala na omenala Igbo ị na-agbagheri afa na be dibịa ị bụrụ ọkwa dibịa o mana ihe isi ike na-anyụ gị anya ị na-try by all means ife a ga-eme ka ego bịa iwe na-agbagharị be dibịa isi be dibịa nke a pụta ebe a na be nke isi na be nke a pụta ebe a na be nke eni onye anyị gbara afa na be dibịa tata ịfụkwana dibịa ọzọ chabara gị anya ịgbasokwa ya gbara m afa na n'ife cheki ife ịgbachakwa echi niile ịfụkwa anọda dibịa ịgbasokwa ya gbakwara m afa cheki ife na n'ife ị bụrụ ọkwa dibịa o mana ka ị na-agbagharị ife niile a dibịa agwana gị na ya adọchi gị asị ọ na-agbara gị afa ka amalụ chi gị e wee gbara gị afa asị gị o ji wee bụrụ Okeke mgbaji aka alọrọ gị ụwa ma ọ asị gị o ji wee bụrụ nọ nna nna ọlọrọ gị ụwa na aya adọ ya na aya enye ya ọnọdụ ejebute agba okpesi dọọrụ chi gị dọwalụ gị ijekwa jebe ebe dibịa ọzọ ọ sịrị na aya alụrụ gị agwụ na aya alụrụ gị agwụ kpakpa dibịa adọkwa anarụ gị agwụ dọwakwarụ gị ijekwa jebe ebe dibịa ọzọkwa maka na ka a na-eme ihe ndị a niile ka ife isi ike na-abawanye ka mgbagharị ka dị gị n'ahụ ị ka na-agbagharị na-achọ ka ọ dị mma ijekwabe dibịa ọzọ sị ha ọ na ịmara ife na-eme na aya enye ndị mmiri gị oke na aya akparụ gị ibu mmiri dọnatarị gị ndị mmiri n'ụlọ ejekwa mee nke ahụ iwepụta ego nye dibịa emekwa nke ahụ dọnatarị gị ndị mmiri jekpọnatarị gị ndị mmiri ụlọ onye nke bịapụtara m mbọsị asị m na ya agbanatagidogo ndị mmiri na about ndị mmiri tọrị different mmiri tọrị dọ na be ya onye abụrụ ọkwa dibịa ọ na-adọnatasị ndị mmiri maka agbara na ife aka ọ ya emela anụ ozugbo ụzọ ego etipuo ọ na-eme ya ijekwa jebe ebe dibịa ọzọkwa sị ha ọ na ịma ha ọ na-aya adọrọ gị anyanwụ n'eze enu na ọya ka ọ ya emela ana ife adị mma esi ya o iwere ego inye ya na-eme ọ dọrọ gị anyanwụ n'eze enu ị bụrụ ọkwa dibịa o chai ife na-eme n'ụwa ijekwada nke dibịa ọzọkwa sị o ji wee bụrụ na o nwere owuwu nọ na be nna gị emebiri emebi nke nwanne anya adọ ya anya enyekwa ya ọnọdụ abịakwa emekwala ya dọkwalụ gị mmụọ dọkwalụ ya dewekwa asị gị na alụsị sochio na ogwu sochio na aka adọrọ chio na anya adọkwazi dị mmụọ nwanne ife ya mara ife na-eme na-abata na be gị ọwụrụ so okwu alụsị okwu mmụọ eju na be gị mana ịbụlọ dibịa ị na-ebugharị okwu alụsị nwanne gee ntị calm down ka ị mesịrị ife ndị a niile ịbago ọgaranya ka Dangote ka ị dọkọjuru mmụọ a niile gị na Bill Gates erikọwago n'ofu efere ọkwa na-agwa ndị mmadụ okwu fada aghọta na ukwu Baịbụl abụrụ ukwu okwukwe na ọfọ dị ile abụrụ by size of the ọfọ nwanne calm down the major thing mmụọ n'idiri n'ebe nọ bụ acknowledgement and appreciation gratitude acknowledge na the mmụọ nọ to acknowledge mmụọ you need too much of establishing of altars okwu mmụọ you need too much of ndọkasị dọ mmụọ nke a anyanwụ na-eze enu n'ọrụ onwe ya n'enu isi na ijeje dọtue na ijeje hibere ya ọta na ọbụlọkwa na-ebu dibịa ọ bụkwazi na ewu dibịa si oke na ọwụ dibịa na ife eji ama ndị dibịa na ihe ahụ gasị mmụọ ji alụ ọrụ mana ịbụlọ dibịa abata na be gị ọwụrụ so okwu mmụọ ọ na-eyi ụjọ. How do you feel with all those things? Ọ nnọkọtakwuzie dibịa na-amala ọ ga-amazie gị by force
maka na iji aka gị na-adọkọsị mmụọ. Ọ bụrụ until n'ihibelu mmụọ physical altar bụ n'ime elu ya mmụọ ife na ya acknowledge ya. You can acknowledge mmụọ without instituting physical altar for the mmụọ. The mmụọ a na-analụ oke n'aka gị. Just like chi gị. Ọ bụrụ until ọ bụrụ iwu bụ na ị ga-enweru chi gị physical altar artifact si n'okpesi bụ n'ime elu chi gị ife. Ọ bụrụ iwu bụ na ị ga-alụ agwụ. Ị na-akpọnata ndị mmiri ji eme gịnị? Mmụọ niile nọ n'anya, mmụọ niile nọ n'ikuku, mmụọ niile nọ n'aja ana. N'iji ọjị n'aka kịta na o nwere mmụọ, let's take for example, ndị mmiri na ịchọrọ ịma na ị nwere ike ịgodoro ndị mmiri chụọrọ faji even without going down to water. Ọ bụrụzikwa ijejezi kuru mmiri n'ọrụ onwe ya si na ịkpanatara ndị mmiri bịa dọwa na be gị. Ofu onye wee gbanatagido mmiri gbanata up to 3 different water. O jee na nke dibịa nke a sị ya nọ mmiri nke na ọ ya agbanata. O jekwa na be dibịa ọzọ asị ya ha na nke ọ gbanatara abụrụ ya nọ another one. O jekwa je gbanata nke ahụ nke ọzọ dịkwa. O jekwa na be dibịa ọzọ asịkwa ya ha na ọ gbanatabụrụ the main water na ọ dị other one ka o jekwa je gbanata. Ọ nakwa na ife a na-eme ọnụ n'ebe ihe gbasara uchi nọ. Ije na be dibịa nke anụ sị gị chi gị ji wee bụrụ nna ọ na-aya adọ ya ehibe. Jekwa na be dibịa ọzọ echi dibịa a sị gị na onye dọlụ na onye nyere ọnọdụ abụrụ chi gị na onye nke ọzọ akpọkwa onye nke ọzọ afọ adọkwa onye nke ahụ hibekwa. Jekwa na nwanne echi jekwa na be dibịa ọzọkwa so ha na onye na-enye nri na blood show na onye nke ọzọkwa adọkwa. Some people emegido fe anụnwa wee dọọ different chi 10 different chi. Nwanne, calm down. Calm down. Ebozi n'onwe gị ibu dị alọ maka na ị chọrọ ka problem niile dị na ndụ gị end ya ozugbo. Ka ị na-eme those things, problem ọ na endere o end ha. Your problem is even multiplying. Ihe mmụọ need ka n'ebe mmadụ nọ n'ụwa acknowledgement. Ị nwere ike iwere ọjị a kịta anụnwa ọkwuo mmụọ bụ na ị chọrọ imere ife warị ya ọjị anụnwa without any physical altar. The mmụọ anaghị oke. Nna na ọ na obiche eme ana m abịa. The mmụọ anaghị oke. Ị ghọta ihe m na-ekwu? It is not by establishing of altar nka. Nwanne, make your ordinary practice as simple as possible. Less cumbersome. Nya wezi nju ebe tata. Ekenekwa m ọnụ. Inweta ozi anụ anyị aka wee gbasara. My name is Ọdịnanị Ezinwa Anaedo. Akajiọfọ Ezinwa Anaedo, and I come for the total restoration of Ọdịnanị omenala Igbo. Ka emesịa.